Yeah, touchdown na anya na-akụ. Ihe ndị a ka ị kwesịrị iji si ofe ọha. Ngabasị nwoke bullion van. So what's the plan? Uche ga-adị ya. Asị m wee ga-achala ọgbọ. Ọ ife a ka anyị ga na-akọ. Do I look like I give a fuck? Do I look like I give a fuck? Do I look like I give a Ihe mbụ ị ga-eme bụ isikwasa mmiri na mmanụ gị maọbụ akwụ ijiri aka gị gbaa n'ọkụ. Ọ sụọ, itinye ede. Ọ bụrụ na ede gị gbarịsịa, itinye mmiri anụ gị, ogiri, ose, ịsha. Ọnọtụ, itinye azụ na anụ. Ị ga-ekpuchi ya, chere ka ọ sụkọọ, lelee otu o si atọ, wee tinyezie nnu na ihe ndị ọzọ eji esi nri dịka Maggi. Ị ga na-akpagharị ya bụ ofe ka ọ ghara ire ọkụ. Ọ dịzie ka ofe na-adị, itinye akwụkwọ ụzịza gị. Akwụkwọ ụzịza ghee, ịgbanyụọ ọkụ tupu itinye ọha. Ọha ga-eji nwayọọ wee ghee.